Sugar Best Logo Entertainment. Megwa wena kwazezi nam omugbu wena bazi obodo afudebe late Chief Christopher Ezugwu Ugwokan Ogwegbe 1 ni Halomon ezi namu na omugbulu gị obodo afudebe na ụmụ mmezila anyị ncha dike dị ọra mma ọnụ nnekwuru ọla na gị ka ọmụ fulu wee gbuzie maka anyị dịbezi ya na ọmụ bolu fọlụ bụ onye ọmụ melanye chano gwegwe oko osisiana ọmụ melanye chano gwegwe oko osisiana ọmụ melanye chano gwegwe oko osisiana isi buka nele no gwegwe oko osisiana dika nanu gwegwe oko osisiana ọnụ nekuru ọra nanu gwegwe oko osisiana ti buka nele no gwegwe oko osisiana ọmụ bukwo gwegwe oko osisiana ọmụ bukwo gwegwe oko osisiana oko osisi adagozienu ụmụnnu na-efesesienu keduzi ebe anyị ga-agbajezi ya lekezie n'ụwa Chukwu kelu chọzie ya mma ka ndị ọjọọ kaliziri n'ime ya kpekwelozi ndị ezigbo omume nọzi ọdọ n'ụwa nna m na ọmụ melanye janụ nna m na ọnwa dị anụ ya nna m na ọnwa mara eze ọnwa mara onye ukwu n'ụwa nna m na ose dị mma n'ụwa n'ezie ka ụgbọ ọmụ melanye janụ ogwegwe ọmụ melanye janụ ogwegwe ọmụ melanye janụ ogwegwe ọmụ melanye janụ ogwegwe ka mụ kọzilunu ka obi nwoke anya si wee bidozie late Chief Ukwunna Ọmaga na ya mụziri late Chief Dr. Ugwokanya Ukwunna Ọmaga emere ọha ọzọ igbo ndụ n'ezi nwunye ya late Mrs. Maria Oyimma Ebonyi Ugwu nwechara n'eli ole ọgbọzara opi na Nsụka na vanabọ mụrụ late Chief Christopher
ugwu Okanyi n'obi nwa Okanyi n'ezi nwode nwọkwa n'ezama umezedim umabi ha lumona Nsụka mana nna m bidola akwụkwọ n'Isamele Opi Agụ na Western Education owe mụbazie ABC ọ mụrụ ya otu arọ o were gabazie n'Infant 4 ọ gụrụ ya obere arọ mana nna m ezugwu mara akwụkwọ rinne ewebugolie na Standard 2 ọ gụsịrị wee banyekwe na Standard 6 wee nwetezi nzere First School Living Certificate mana ka nna m gụsịrị nke a o wee soro nwanne ya nwoke wee jebezi wezubazi afịa n'Ugoko n'Ike Enugu ebe a nke ọ nọzi ahịa Biafra wee bidozie ka anụsizila ahịa Biafra nna m ezurokwu ike n'akwụkwọ o wee banyezie Teachers Training College n'Ọlụ Imo State TTC ọ gụrụ English Language arịtọ wee nwetakwa Teachers Grade 2 Certificate ọ nọzi na University of Nigeria wee nwetazie degree na English Language na mahadum anyị nke dị na Nsụka wee lụbazi ọrụ nkụzi ọmụ mmelanyecha ọgbegbe okoko osisi ana ọmụ mmelanyelu n'ọgbegbe okoko osisi ana ọmụ mmelanyecha n'ọgbegbe okoko osisi ana isi buka na-enye n'ọgbegbe okoko osisi ana ọnwa dị anụ ya n'ọgbegbe okoko osisi ana ọnwa dị elego n'ọgbegbe okoko osisi ana ọnwa mara ezene n'ọgbegbe okoko osisi ana mana Chukwu gọzili nna m na akụnụba na amamihe n'ọtụtụ mụnụ mana ebe nna m na-atazi afụfụ wee na-azụzụ maka ya na ndị ilo n'afọ nọzi na mụnụ mana na m atazi afụfụ wee zuzi n'ụmụ ya Chukwu wee gọzigbu m ya denu onye ọbụla butebe ike ndị lochubazi nwoke kiti wee gbuluzi dike n'eze na mụ natazili na nna agbazi nkwada m nwanyị nwanne ka ugwu sweet nwanyị o nwere ọkụ ife jizi nna m ndị ọgọ m na-akụ n'Igbo etiti fani na-ewe bịasị ya wee gbasịzie nkwụ Adam nwanyị ewe mmesisi omenala iduzi n'ime ya nwanne m nwanyị wee zabazie Mrs. Nwaneka Nwanzu anyị niile wee nwere isi famụlị maka na ọ bụzi famụlị mgbe na-aghachizi ebe mbi o mero ogologo oge akpọbazie mụ na takene na alwadulozi na mụnụ mgbe gbalu uwe natazie
wekuduzie nna m nụ ebe ọ nọzie nna kwa ọlịa mgbe nna m chizila anya wee fụ m ọkpọ m meka nne ha na onwere oguve nya melu nwa m aja chụlụ ya kapụ ha na ọ bụzi eziokwu na oke nna ya ya sizi nye ya ndonu na ya bụziri ya ọnwụ mana nwa m biko mụ maluke nene na ndị ilo gbanya gburugburu anyị wee zọba nwoke kiti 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 nụ ka o luzi n'Ọgọst 18th 2018 Ezinna m were apụzi nwụrụbazi onye ọbụla wee nọzi nakwa ndị na-amụọ mụ na-amụkwa mụ na ndị iwe dịzi n'obi ndị ọ na-ewekwazi iwe kwajadịna anyị webuziri nwoke wetieze na mọchụarị ka ọ lụziri n'October 12 2018 ewebuzi nwoke wee n'ize n'obi ya n'ihe alụmọlụ mbọsị ahụ na mmadụ si ebe dị iche wee bịa mmadụ baja dị n'anya maka nna nna m bodogwu mana onye bụlụzi ozu nwụla nwụ mụbaze nna ya mụdonu ịmalụbosi nke gị ịmalụbosi nke gị n'ụwa maka na ọmụ bụ ụgwọ onye ji eji olu n'oge gị n'ịgakwụ ya mọsọrị ọnwụ mmelanye ncha na ọgbegbe oke osisi anụ ọgbegbe oke osisi anụ ọnwụ mmelanye ncha na ọgbegbe oke osisi anụ ọnwụ mmelanye alụ na ọgbegbe oke osisi anụ isi bụ ka na-ele na ọgbegbe oke osisi anụ ọnwụ mmelanye ncha na ọgbegbe oke osisi anụ ọnwa dị anụ ya ọgbegbe oke osisi anụ Ezinna m ọ bụrụ na ị nwụrụ ọnwụ ji gị nụ ka anyị dibenu ka ụmụ ya dibe na ndị fụrụ mana ọ bụrụ na mmadụ bụrụ ya biko nna m alabụkwa na badonu tinyelu fọgba ya la panezu n'ụlọ fa panọlụ n'ọgba ya la nụ mana ndị ogbe tụtaludo biko n'udibenu ka anyị kala obi n'ọmụba lele nwanne m n'isi buka na n'ihe Ezinne m biko dibenu Mrs. Agnes Lebechukwu nwanyị ugwu ọma nweze nwanyị dị mma biko dibezi ọnwụ dị ihe ezumoye n'anyị nọzi nakwanụ Ilochukwu Vitalis ugwu n'ezie nọ nọzi nakwanụ Modestus Okwudilugwu Okwites Onyoma n'ezie nọ nọzi nakwanụ Obisi nọ nọzi nakwa onye bụ Chukwu nọ nọzi nakwa Prince Christopher Uzochukwu ezi nwanne m nọzi nakwanụ onye ya na nwanne ya ugwu didakusu nwanne m n'eze na ịnọzi nakwa Sunday ugwu ịnọzi nakwa Ekwomchi Paladine ugwu n'eze na ịnọzi nakwa Samson Chukwujekwu ugwu ịnọzi nakwa Mrs. Nwandeka Nwanzu n'ịnọzi nakwa Sweet nwanyị gị n'ezi nwanyị Christopher Chimere Mmeze Nwanzu Nwadianụ n'ịnọzi nakwa n'ezenu nọzi nakwa Mrs. Juliana Chukwuma ịnọzi nakwa Omekania alụsi mmiri nwegwu n'ezenna m nọzi nakwa Ọgọmụ Kenneth Nwanzu
zebede wanu nako nezeni nozi nakwanu ogomu Francis Onoja nezeni nozi nakwa Onwu melanye chano gbogbo osisiana isi buka neje gbogbo osisiana ọmọ ati ejego gbogbo osisiana ọnu nekuro nananu gbogbo osisiana